Obaji. The man is a farmer. So this is typical Igbo man residence. Abi? Typical Igbo man residence, Obaji. And this is the house, the bedroom and all that. By the obere. Okay, but I'll do as a kita. Oh, you were from mud house. What the few? How to buy? Kita. Oduruna. Mud house. Yes. Igbo house as of then. With this on the we can up not zinc carry at easy. Manaka. Okay. Ndị Imo steeti bịa na ejiwe nke egwu. Oh ya kan ka dora wan ma. Anwa ha wo Imo steeti na use nka. Okay. Anu wa na use because I want to go well can to be more ya kan be ni. Ibe toka na ebe a n'abalị iwe ike efu ajọ ọrụ ma ndị eme apịa ebe a because na small tree ha don say but speed ha na-abịakwa. Ya bụ na nsogbu ga-adịrị anyị. Ihe abụrụ mmadụ na ihe hapụrụ akpụ na. But this is how Igbo man life. Ojecha ọrụ na totukwuru na zuo ike. Na-ekola not receptacle onwe onye bụ ihe a ka ọ chọtara o ji maka ya kwụọ 500 bata. Si gosi ekola not and o serie send ya onye n'obodo Igbo. Okay, ọkwọji ya ebe a na-eti ọjị. Ịma na ebe a ga-esite n'ọdị ọkwọji. Iji gosi gị na ndị Igbo bụ ndị na-anabata ndị ọbịa. O nwere onye Igbo ịbịa na bịa na-amacha ọgọzi mana unu bụ ụmụ nwoke kịta arụ a na karịzi. Onye bịakwara bịa ọchịrị na ọjị adịghị. Mba anyị na from fridge. But ifuru ya ọdị ịda afụ ụzọ. Adabakwa n'ime ebe ahụ. Ama m. So ndị nke a door post gị mago pila unu na-etinye kịta. Ihe asa nwere pila. Mwegazi na bedroom. Photograph. Yeah, fridge. This fridge is served some of us well. The water there is even more cool than a freezer. This do you still have this kind of bed now? At least mananga side outside. This is typical Igbo house. That's what they are showing you guys. Bedroom equipment. So the man of the farmer nearly had. Obaji. Obaji. The man is a farmer. So this is typical Igbo man residence. Abi? Typical Igbo man residence, Obaji. And this is the house, the bedroom and all that. Igbo kitchen. So this is how it looks like. This is how Igbo kitchen looks, at least the equipment. You can see exactly how the olden days, so not now where we say everything now be digital, automatic. Exactly. Equipment. Igbo traditional religious practice. I want to say Iru mong. So can you hear Igbochi iru ano. Kaka na kpo Igbochi iru ano. That is okay, isi mong. Isato. Okay, ka isi agbo. Ka isato. That's Adamma. Adamma, yeah. Isi agbo. Nka okorosha. Beautiful. Nka amaka. Beautiful. This is one where small. Agbo Adamma. Kai. I broke out ya jazz. Behind the ha. Why go I think Okay, you told it.
Watching me at the Jen make you full of Ndingo, Madame Mandingo. Ujembe masquerade. He can never have an enemy wherever he goes. Ujembe masquerade. Ndị bụ ikpọ nke akatakpa ka ọ mabe ka a na-akpụ ya Ega so furious masquerade is ya go ife ya mara ọ na-eti mmadụ eme ha ya dịrị ama nke azọ ọ na-ebu that is for social control and they use as police. ọsọ nke mberike nnukwu mmọnwụ furious masquerade. Obi adịrị ya ka mberike asị na eti mberike Ijele. People don't hear Ijele. They don't even know where Ijele is coming from. This is what they call Ijele. This is what they just read this one first. Royal masquerade. Ijele Royal Masquerade Umere. Clothes, thread, wool, cane, and wood. Just look at this is what they call Ijele. Ijele Bonine. Ijele. So, but see, human being they wear the same. Chineke, Ogwana Joanja. Huh, Ijele. Nothing, man. Oh, one person a year call how many people? I don't know. Ijele. This is what they call Ijele. Ijele Bonine. Nukumon call. Nukumon. Ijele. People they hear Ijele. This is what they call Ijele. Just look at it. This is what they call Ijele. This is what they call Ijele. In case you don't know Ijele.